Isi nke asaa, azụ eruola dike ala. Ụmụnna m, ndị Igbo tụrụ ilu sị na ọ dịghị onye nwụrụ obodo ghara ịnọ. Ma ọ bụrụ na a na-ahụ ọnwụ, o nwere onye ọ ga-abụ ọ nwụọ, ndị obodo asị ọnwụ bịa họrọ mmadụ atọ ọzọ, ma ya hapụ onye ahụ. Ma onye ọnwụ chọrọ igbu, ọ dịghị ihe ga-eme ka ọ hapụ ya nara onye ọzọ. N'ezi Maazị Obi, mma abaghị ji, ekwu esighị ite, ahịa azụghị, ndị nkwụ eteghị, maka na a hụ ihe ka ubi e ree ọba. Nwanne amaghị nwanne ya nke ọgọ ji ama ọgọ ya maka na ihe nwamba hụrụ nyụọ nsị kpuchie ya aja, anya hụ ya, ọ gbawa ọbara. Enwe hụkwa ya, ọ tụnye nwa ya n'ọhịa, were ndụ ya mere ihe. N'ihi na ebe nkukuru dimgba dara olulu, anụ nwere ụkwụ gbawa ọsọ maka na ọ bụ ihe ukwu mere mkpu ji ada. Ọ bụ gịnị mere? Baa n'ime ụlọ be Maazị Obi ka i jiri anya gị hụ ebe Maazị Obi dina n'elu akwa ya ka ọ bụ ụra ka ọ na-arahụ. Ma n'eziokwu, azụ eruola odogwu ala. Akwa na-ahịọ ebe niile, ụfọdụ na-eje eje, ụfọdụ na-ala ala. Ọ dịghị onye ma Maazị Obi nụrụ maka ihe ahụ ghara ibe akwa n'ihi na ọ dịghị onye o menyereghị. Onye ọbụla nwere ihe dị ya n'uche o ji ebe akwa. Ụfọdụ na-ebe akwa na Maazị Obi kpara akụ ma ọnwụ ekweghị ya rie erie nke o ji eke eke n'ihi na ndị Maazị Obi zụrụ n'Ọhanze na ihe ndị ọzọ o mere karịrị akarị ma ọ dịbeghị mgbe o zuru ike rie akụ ọ kpatara. Ụfọdụ na-ebe akwa n'ihi na ha nwere nchekwube na Maazị Obi nwere ike ịkpọrọ ụmụ ha zụwa na kọleji ma ugbu a ọkụ anyụọla. Ụfọdụ na-ebe na ọ zụchaala ụmụ mmadụ rue mgbe ọ na-azụ nke ya, chi ejibido ya. Ndị Igbo sị na ọkụkọ kpaara chi ya kpaara aka ya, o rue mgbe ọ ga-akpa nke ya, chi ejibido ya. Nke ka njọ, ọ dịghị ihe ọzọ o mere nwere ike ịdị na-enye nwunye ya ego ọ ga-eji zụọ Chude. Mgbe Maazị Obi dị ndụ, o kwere na ihe onye chụrụ n'ọkọchị ka ọ na-eri n'udu mmiri. Ma ụdị ihe ọ chụrụ n'ọkọchị abụghị ihe a na-eru aka ngwa ngwa. Bịa rie abụghị bịa rụọ. Ndị niile na-abịa mgbe Maazị Obi nọ ndụ na-abịa ugbu a ma ọ bụghị otu ha si abịa mbụ ka ha si abịakwa ugbu a. Nhịahụ ji oriakụ Maazị Obi na nwa ya bụ Chude. Nke mbụ bụ na ọ bụ eziokwu na ọ fọrọ Chude naanị afọ ka ọ gụchaa. Ego adịghị ọ ga-eji gụchaa. Ọ dịghị ihe na-agbawa Chude na nne ya obi ka akwụkwọ a Chude kwụsịrị. Ohere agaghịkwa adịrị nne ya ịza nne dọkịta, nke Chude n'onwe ya ga-eji zawa dọkịta maka na ọ hụghị ego ha ga-eji risaa ihe ahụ ma ya fọdụ nke a ga-eji kwụtọpụrụ ya ụgwọ akwụkwọ gawazie nke iziga ya obodo bekee. Obi na-agbawa Chude n'ihi na a sị na mbe wachaa ma o lighị eli, emerie gbuo ụmụ mmadụ. Chude nọkatara cheta Ngọzi. Olee ihe ga-abụ ije ya na Ngọzi? Ọ bụrụ na Ngọzi agụchaa akwụkwọ ma ya agụchaghị, ha abụọ ịlụ di na nwunye ga-esi ike maka na dị ka otu Ngọzi si maa mma, ọ bụghị ụdị mmadụ ogbenye na-ebu mmanya aga na be nna ya. Onwe Chude ekweghị ya ekwe n'ihi na a nara nwoke ikenga ya, mma ya arụọla. Chude na-ata ahụ n'ike n'ike, ọ maghị nke ọ ga-echewe. Ọ ga-echewe maka nna ya nwụrụ anwụ, ka ọ ga-echewe maka nne ya na-enweghị onye enyemaka, ka ọ ga-echewe akwụkwọ ya agaghị agụ, ka ọ ga-echewe maka Ngọzi. Ị hụ Chude n'izu ahụ, ị gaghị amakwa ya n'ihi na nhịahụ egbuola ya ebe ọ zakatara ọzọ zawa nze. O bidoro nwawa oke ya ka ọ mara ma o nwere ebe enyemaka ga-esi bịa. E wepụ na Chukwu maara ụma kee Chude ka ọ dị mma nwoke, mmadụ agaghị anapụ ya ihe n'aka. Ebe ọ na-achọ ma ọ dị ụzọ chi ya ga-esi nyere ya aka, ọ dịghị ọnụ agwọ na ọnụ akpị ọ rụnyeghị aka ịmara ma ya rụnyekata aka, ya arụkwute anụ oriri. Mgbe ọ nọ n'ụlọ eche ihe ya na ụbọchị ga-eme, ọ maghị mgbe ụmụ akwụkwọ ji mechie. Ọ nụrụ aka a kụrụ n'ọnụ ụzọ na-emeghe ụzọ, lekwa Ngọzi. Ka Ngọzi hụrụ ya, anya mmiri juru ya isi. Ọ kpọrọ Chude aha ka ọ mara ma ọ bụzikwa Chude nke ya. Chude wee za ya. Ngọzi lechara ya anya ka ahụ si jọọ Chude njọ, bido bewe akwa. Chude ọ bịara ịgụgụ bidoro gụgụwa ya. Mgbe o nwetachara onwe ya, o bido jụwa Chude ma ha emechiela. Ma mgbe Chude gwara ya na ọkụ nyụnahụrụ ya ekweghị ya agụ akwụkwọ, o wutere Ngọzi nke ukwuu. Anya Chude na-ele Ngọzi ugbu a adịchaghị Ngọzi mma n'obi maka na dịka Ngọzi si ghọta ya, Chude bu n'obi ya na ebe ya agaghị ahụkwa ụzọ bụrụ mmadụ n'ụwa a na Ngọzi ga-ahapụ ya chọrọ onye ọzọ maka na dịka otu onye si kwuo ya n'okwu, ego bụ isi oke, ụmụ nwaanyị bụ ntị ya. Onye ji isi oke ji ntị ya. Ngọzi wee kpọọ ya, Chude za ya, o wee bido gwawa ya okwu sị, onye jiri ego chọọ ịzụta moto, o nwere ike. Onye jiri ego chọọ ịzụ akwa, o nwere ike. Onye jide ego chọọ iwu ụlọ, o nwere ike. Ma otu ihe dị nke ego apụghị ịzụta. Ịhụnanya mụ bụ Ngọzi nwere ebe ị nọ. Uche gị gbasasịrị n'ihe niile dị iche iche, ma ọ bụghị ka anyị ga-esi chee ka ihe ụwa si adị. Ugbu a, nna gị anwụọla. I nweghị ego nke i ji enwe akụ. Ma otu ihe karịrị ego na akụ i nwere, nke ndị ọzọ ji ego apụghị ịzụta bụ mụ bụ Ngọzi. Ama m na ihe na-egbu gị uche ugbu a abụghị ihe ọzọ karịa mụ. Uche gị bụ na ihe anyị si na nwata kwadowe emebiela. Ma nwee ndidi, ọ bụrụ na ahụghị ka e si kwụọrọ gị ụgwọ akwụkwọ, m gụchaa bido ọrụ, mụ onwe m ga-akwụrụ gị ya. Nwee ndidi maka na mgbe ọ dị gị ka ụwa niile na-achọ mmebi ka Chukwu ji ezite onye enyemaka. Maka na otu ihe ị ga-eburu n'obi bụ na Chukwu adịghị echezọ onye o kere. Chude, nwee ndidi n'ihi na o tee aka ọ dị mma, ọ dị njọ. O tekwa aka ọ dị njọ, ọ dịkwa mma. N'ihi na ụwa bụrụ ihe nracha, ihe nracha agaghị adịkwa ụtọ n'ọnụ mgbe niile. Okwu a Ngọzi gwara Chude gbara ya ume nke ukwuu. Ngọzi maara na Chude ga na-anọ n'oke mwute wee wepụta oge ya bịa na-anọnyere ya maka na adị abụọ bụrụ otu ihe mwute, ọ dị mfe. Ọ bịa be Chude ha, ọ na-abakwu nne Chude ebe ọ na-esi nri na-enyekwara ya aka. Nne Chude weere Ngọzi ka nwa ya nwaanyị n'ihi na ọ dịghị nwa nwaanyị ọ mụtara. Ọ na-atụ anya na Chineke nyere ndị nke ya aka, Chude ga-anọzite na ndụ. Mgbe Chude nọzitere, Ngọzi ga na-aza nwunye nwa ya. Oke ihe dịịrị Chude na nne ya, ma Chineke zitere ha onye nkasi obi aha ya bụ Ngọzi. Ka anyị wụsawara nke taata ebe a. N'isi nke asaa agwụla. N'isi nke asatọ anyị ga-agụ nwanne echi bụ Okokporo anaghị ama ọgọ ya. Ka emesịanụ.